Ndị be anyị, ndewonu. Ihe ọmụmụ anyị nke taa bụ mmebe okwu, word formation, mmebe okwu. Ebe anyị ga-eleba anya bụ mkpụrụ edemede anọ, okwu ndị ejiri mkpụrụ edemede anọ mebe, four letter words. Ha bụ ndị a: weta, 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 bring; cheta, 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 remember; kwụsị, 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 stop; chọrọ, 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 want; were, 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 take; gara, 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 went; siri, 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 cooked; zara, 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 swept; riri, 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 ate; zụta, zụta, buy. Ebe a ka ihe ọmụmụ anyị nke taa ga-akwụsị. Ndewonu.